This series is Ogeli the Ogini in a way. Ogini in a way, no. It's your Ogeli. I'm tell you, Ogeli. I
na-atụ enu asị na okolo eluru elu wala ọgọdọ ikuku bi obulo ogologo ọgọdọ wanọ mana nwa eluru elu wee chọba ife bulu nne ya emesịa na ife bulu nna gị bụkwa mmanụ uche wee bụla aba onye bunye ọnyalụ nke ya nụ onye ga-anyatala ibi ya ba nke ya nụ Olisama mana nwelu relu wejobi ke bulu nne ife bulu na mesia n'oge kuma onye lokwa na n'uche anya nke kwupụta n'ọnụ ka nụrụ onye masị ife dibịa n'ime obi mmadụ enwere igodi ọ bụ na obi nwere igodi a na-emeghesi obi anyị emeghe n'ụwa anyị enwee mmanụ na ọbụla ka dị n'akwụkwọ arụ ka dị n'ime obi uche bụ akpa okwu dịzie n'aka Olisa
highest. Babade. Bakana ga mozo kana onye na-amara onye ka ya n'ụwa bụ onye mmụọ n'ezigbo n'ụtụtụ nụ Osita Vincent Godina Linus anyị abụọ ka anyị chọba emume ụzọ mmekasị nọzinụ onye ga-adị ndụ ka nke ya wee fue nụ anyị apụtazie n'ụzọ nụ onye izizi anyị na-akpọliri ugwu ezigbo ọhịa anyị o wee kpọpụ Osita nza ọsịmụkwụ melukwana anya melukwana na nsogbu dị nsi eziokwu ọsịm nsi anyị ga-emezigide nụ anyị amazi na olugoli n'ebe anyị gosiri o jetụnalụ ndị nọ n'ụlọ ekokwanụ Ogini wụzi nke anụ wayo ebe ibe a na-emezi n'onye anyị fụ batụma ọkpọkwa m nze ya Osimo obi etinyelekwana m ọkpọ nkuchi amanụ nọkwa ya nụ osi na ya ga-ebuzi okwu n'isi nke abụghị oge emenụ ekene ga-adịkwala obi ọ bụ na ebe ka ọ na-adazinụ na Roxy na ndị egwu elekwa wee jebenụ esi na anyị ga-ejezi ka ebe ọ na-akụzinụ anyị lụọ ka anyị malite okwu nyezirinụ onye anyị ga-ekwudo bụ ndame ezi nwanne mmadụ nụ ife adịrọ ka nwanne Osita ewebe mmadụ n'ike n'u owazi oge onye ọbụla anyị gadị ya n'ụkwụ ife a na-ekwuzi bụ ọga aibegio Ogini ka anyị ga-emezi ka okwu dị mmanụ ife Osita ga-ebe ebe ndị egwu m na nwunye m nọ n'ụkwụ unu ga-ekwelu ka ọ dị etu a asị m dị mmanụ maka idebezie nụnụ na nsi aja echi ya bụ azụ ife omezi bụ na ọfụgo na-arapụgo m ndị egwu ya nụ o jekwasị debe ndị egwu Osita n'ime ụlọ ọzọ ebe a ka okwu luzi n'ebe ọ na-ekwazi ojiji mgbe kpọtụrụ ndama ọza m nsị a na anyị ga-eruzi anyị apụzi
je yeno ndemesi na mme na bu na rubi be jamba no sha lozo ka mfu ndị egwu na nwunye m oge apụtara anyị bido okwu n'isi anyị ejegidolu n'ebe okwu na-abụzi nụ onye ọbụla m nọ na nwere ndị egwu Osita pụta ndị debe ndị egwu m nọ n'afụfụ a ga-alụchi ibe tiwe tiwanụ a ga-alụchi ego iwefule ewofu a ga-egochi ibe niile mebiri emebi onye nọzi n'isi nọ na-emerenụ biko nụnụ ndo na-emeju obi ahụ